wendi no ya le be ai wesi no wendi o ya le asuko ndi dia maka kai welo ndi bo ndi dia maka kai welo ndi bo ndi dia maka kai welo ndi onyi vele silika iko wele onyi vele silika iko wele obi yindi di neno so gata onye ndi di de nuwa ewu umunam nayi netilego egwu nuwa egwu netilego so wala belo Nidia maka kai wele komo wele ndi odema yakamujete komo wele ndi odele monama yakamujete onye venesilika iko wele ndi apijiri ndi neno metogata ndema onye ndi neli azugbo wanam umuleme Onwu nenu no onwu amaroke bezenu onwu amaronwata nenu no onwu amaroke wala onwu amaronwata onwu bulogamo la namonu batina oye belenu wenogana oye no senu wanazamo oye lo wagamu isi bukibu wala orozane yo isi bukibu muname orozane yo mado bialo munam yamuro wena mado bialo munam ononuro wena mado bialo munam oluru no wena mado bialo munam obaro moto wena numba no lo wena Sanu wasubo Numba mulumu muleme Namu wasubo Numba lolo no wanemo Usalu wasubo Numba bale moto wanam Masaba wasubo Kendo yalaka nuwerika Lejani na basilina Mwenye nemeno wanam Kewe jabo Namonu bachiwe Nanya debo Unamina bozo Bebu na ironi Onwu buwawa Koyo bunaji tubo Onwu buwawa Koyo bunaji tubo Chudonu bachiwe Niko wele Chudonu bachiwe Niko wele Onwu buwawa Koyo bunaji Adewezo numba chibe Iko wele Adewezo numba chibe Iko wele Iko loto kunako Iko loto kunako Iko numba chibe chodi Iko loto kunako Onwu bukwa uwa Koyo bunaji fuko MC chodi onumba Obu kwezoku onumba chibe anagomo Mana onumba kanongwa no Oye ka eja yotu Onwu yaligwa achala Kotolebo getote ejedebe Ife chikele kogabu Oye melo onumba Odebela kurubane nuwa Wena Oye mulumu Musu mwarozo umu ya Welo no nenuwa Wena na Iboge mezi ozo Hey Alele Hija Egwu Ojeguye Ade Ewu walemo Ewu walemo Jahide
Amika Gana Namonu Banagomo Eparepa Doctor, Oya Joram, Aquebelis, you're a kiss. Regard one lemon, Oya Joram, Oyama Kunigadio, Ako, Onyamina Wazo, Equa. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Marapala, Onwu mareze macha o, Onwu mareze mo marapala na tu ayojo. Eke Unyami music empire. When you come see music one never ya sideni. Onwu mareze mo marapala, Onwu mareze macha o, Onwu mareze mo marapala na tu ayojo. Kedu ni venchi kwonu? Onwu mareze macha o, Onwu gbolo okoko na agwa ya ko we gbo mbukodonu. Arọ. Onwu mareze mo marobala, Onwu mareze macha o, Onwu mareze mo marobala otulu mujo. Ive jigwo nwa bụ okwu a. Umunne m, onye bụ na chedo m ntị n'onu. Onwu mareze mo marobala.
ọnwụ egbugo pastọ n'anụ ụmụnne m ọnwụ bụrụ ụkọchukwu egwu ebe ọnwụ na-egbu ndị egwu ya ka njikwonu ọnwa mara eze ma ọ mara ọkpara ọnwụ bụrụ ọkụkụ na akwa ya ka o nwegbo mbukodonu ọnwa mara eze ọ mara ọkpara ọnwụ ọnwa mara eze ma ọ mara ọkpara arọ ọnwụ na-enwere ya ajọ kanụ ụmụnne m ya ka egwu je bịa arụghị na agwụ m ọnwa mara eze m ya mara ọkpara ọnwa mara eze ma chacha o ya ka egwu na-ebe nụ ọnwụ bụla ezinne o na bara ndokwe o ọnwụ na-enwere ihe ajọ ka ụmụnne m jụọ m ibe nji kwuo ọnwụ bụrụ onye amụma ya ka njikwonu ọnwụ bụrụ pastọ ọnwụ bụrụ fada ya ka njikwonu ebe ọnwụ na-egbu ndị egwu ụmụnne m ọnwa mara eze ma ọ mara ọkpara kedu na onye egwu na-ekwulu onye egwu na-ekwulu abamụlọ ọmụma na o ya bụ ezinne ọkụ ọbaghị terizi obiọra na-agụ obiọra ya ekwe ịna ọnwụ bụrụ nwunye gị biko ga-ebezi n'akwa igwe niile eze n'ụzọ papa ọnwa mara eze ma ọ mara ọkpara nwanne na asị na ọnwa mara eze ma ya mara ọkpara ma ọnwụ na-egbu onye ukwu na-egbu onye nta ọnwa mara eze ma ya mara ọkpara ọnwa mara eze ma chao ụmụnne ma ọkwa ọba terizi obiọra na-agụ obiọra onye ekwe ọnwụ bụla ezinne o wezinne abamụlọ ọmụma nagonu abamụlọ ọmụma nago ọnwa mara eze ma chao ya ka egwu ji kwuo ine o na bana ndokwe igwe niile je n'ụzọ ọnwa mara eze ma ọ mara ọkpara ọ tụrụ m ụjọ ọkụ ọba terizi obiọra na-agọnụ obiọra ya ekwe biko oge ebezi n'akwa ọnwụ bụrụ nwunye gị ịna kwadebezie ịna kwadebezie onye ka ọ ga-abụrụ nụ ụmụnne m ka ọ ya libe akwa arọ ebulu ozu onye ọzọ n'isi ọ dịzịa ka ebu ugwu nkụ ya ka egwu ji igbo ọnwa mara eze ma ya mara ọkpara ezinne ọkwa ọba teresa obiọra onye ekwe ọka win isi na mmụ eze ana m wee bịa ụwa ijele nụọ dị na ọrama etiti idonye na anụ gị di obiọra onye ekwe na ọrama etiti anamụ ọnwụ bịara bụ onwunye ya ezigbo nne tochie nne ọkwa ọba teresa obiọra onye ekwe ọka win n'elu ezi mama abamụlọ ọmụma nago ka nna agwa ya wezinne n'elu ezi mama abamụlọ ọmụma nago abamụlọ nwa nago mụ ọnwa mara eze ọ mara ọkpara ọkụ ọbaghị gị bụ abamụlọ nne onye na-enwere ọwa mama nwa bụ nwa ọra niile ya ka njikwonu nne bụ nne ọra niile n'elu ezi mama ọnwụ bụla ezi nne ine na bana ndokwe ọnwụ
ya mara ọkpala ụmụnne m ndị ọnwụ nwụrụ n'obi be baka nna gwa nnu mụ sunu n'ebezi n'akwa ego ọnwụ bụ ozulu ọra onye mma mgbe ọjọọ abụrụ ya o onye mma mgbe ọjọọ abụrụ ya o ya ka nji kwuo nnu ofu mbọsị ka mmadụ ji abịa ofu mbọsị ka mmadụ ji ana ọnwụ bụla ezinne ọkụ ọba o nwunye obiọra onye ekwe o ọnwụ bụrụ nwunye gị biko ga-ebezi n'akwa o onye be ya dịla akwa o ị na-adịla akwa o ọnwụ na-enwere ya ajọka ọ tụrụ m ụzọ abamụlụ ọmụmụ anaghị ọnụ mama o nwaanyị mmadụ tasị afụfụ oluo mgbe oge eli aka nwe ya ọnwụ na-enwere ya bịa nwegbuo nna anyị onye mara ebe anyị ga-afụ ya o ọnwụ na-enwere ya ajọka nwaanyị mmadụ tasị ahụ oluo mgbe oge eli aka nwe ya mama o ọnwụ na-enwere ya nwe bịa nwegbuo nna anyị ọkụ ọba ala na-azụ nwa o biko gị na-aba na ndokwe mama e akpụla obi gị zuru ike na ndokwe o mama o igwe niile dị n'ụzọ egwu nne etili gị ọnwa mara eze ma ọ mara ọbara arụbinago ebula ozu onye ọzọ n'isi nụ ụmụnne m ọ dịzịa ka ebu ụkwụ nkwụ n'isi ya ka egwu ji bịa n'ọnwa mara eze ọnwa mara eze ma ọ mara ọkpala ụmụnne m ọrụ n'enu onye ka zedi igwe okeke o biko ga-ebezi n'akwa onye aka zedi igwe kwadebezie zedi igwe okeke chukwu na-ebezi n'akwa o ọnwụ bụla ezinne ọka win ọnwa mara eze ma ọ mara ọkpala ọ tụrụ m ụjọ onye aka zedi igwe okeke anyị si na ọnwa mara eze ma ọ mara ọkpala ọnwa mara eze m ya mara ọkpala ụmụnne m ya ka egwu je bịa ka nje zute oke nwa o n'enu sọnde obiọra onye ekwe ikowes ọnwụ bụla ezinne ine o na wala ndokwe igwe niile dị n'ụzọ sọnde obiọra onye ekwe ikowes anyị si na ọnwa mara eze m ya mara ọkpala ọnwa mara eze m ọ mara ọkpala onye ọma sọnde obiọra onye ekwe ikowes kwadebezie igwe niile dị n'ụzọ kedu maka ifeọma ignetus nọọsụ ifi n'enu ifi ignetus nwa nọọsụ ọnwụ bụla ezi mama o n'oyi bụ ifeọma ignetus kwadebezie ọnwụ bụla ezi mama ọnwa mara eze ma ọ mara ọkpala ọ tụrụ m ụjọ kedu maka Fidelia Chukwudi nnalo Fidelia Chukwudi onye ọma Chukwudi nnalo ọnwụ ekpughị ezi mama o ọnwụ na-enwere ya ajọka o ọ bụ na ọnwụ na-eli ego nụ ụmụnne m ebula ego webụnye ọnwụ nwanyị mmadụ atasị ahụ oluzie mgbe oge eli aka nwa ya ọnwụ na-enwere ya bịa ebulu nna anyị gboo ọnwụ elu ma ọnwụ ọnwa mara eze m ya mara ọkpala ọnwa mara eze ma chacha ọnwa mara eze ụmụnne m ọnwụ bụrụ nwatakịrị ọnwụ na-egbu okenye
ọnwụ na-egbu nwa okorobịa ọnwụ na-egbu nwa agbọghọbịa na ahụ ka nna agwa ya egwu ọnwụ na-enwere ya ajọka ọ tụrụ m ụjọ onye ọma Judu Obiora onye ekwe onye ọrịa m etiti kwadebezie ọnwụ elu mma ọnwụ n'elu Judu ime onye ọma Obiora onye ekwe dọpụ mmadụ dogbu ọnwụ bụrụ nne mụrụ oge biko ga-ebezi n'akwago nwa ga-akwụnye mụlị ha ọnwa mara eze m mara ọkpala onye ọma Judu nwanne m Judu Obiora dogbu onye ekwe ọnwụ bụrụ ezi mama onyina ọnwụ elu mma ọnwa mara eze m ya mara ọkpala ọ tụrụ m ụjọ Judu Obiora onye ekwe double man odogwu n'India na onye nwe egwu nke izizi na anamụ na-ekwu si na ọnwụ bụ ozulọra onye o mere ya dịbe igwe niile nke n'ụzọ onye ma mgbe ọ ji abụrụ ya n'elu ọnwa ọnwụ na-enwere ya dọta ọ bụ na ọnwụ na-ele ego ma ya ebula ego wepụ ya ọhụụ ọ rapụrụ anyị nne ọ rapụrụ anyị ezi mama ka o jee nweli aka nwe nwanyị mmadụ atasị afọ ụwa oluzie mba oge lieli ọnwụ na-enwere ya bịa obulu nna anyị gboo ọnwụ elu ma ọnwụ dọbụman asị onidi ka eji ebe enwu ọ mụrụ nwa adị anwụ anwụ afụ nwere te mụlị ya onye dịka Obiora onye ekwe oslo nwanna m na India kwadebezie ọnwa elu mma ọnwa mara eze m ya mara ọkpala ọnwa mara eze ma tata ọ tụrụ m ụjọ ọnwụ egwu abụ maka ọnwụ Fraịde adị eru obi ọka abalị ọgwụgwụlụ oge gara aga egwu abụ maka ọnwụ Fraịde nwanne eru obi ọka onye ọrịa ma omenala na onenu webụli 5 eji m egwu a wee na-agwa ezinụlọ anyị olu obi ọka akpali n'ime ọrịa m etiti na ọnwụ bụ ozulọra onye o mere ya dịbe igwe niile je n'ụzọ onye ma mgbe ọ ya bụrụ ya egwu a bụ maka ọnwụ Fraịde nwanne eru obi ọka ọnwụ na-egbu ọzọ odogwu ọnwụ elu mma ife ọnwụ mere ka na-ekwu onye mmalị n'oge a dị otu a wee bụli 5 Fraịde na-eru obi nwoke akpara n'agụ aka the treasure boy nwanne m eze ọgbọ ga na onenu ebule 5 tupu mbido egwu ma desienu n'ọnwa mara onye ukwu ọnwụ gburu ọkụkụ na akwa ya n'elu ebule 5 ọnwụ elu mmanụ ife ọnwụ mere adịrọ mmanụ ọnwụ bụrụ obere nwa ya ka ije ebe akwanụ mana ife nna agwa onye ọbụla onye ka o metụtara na arụrụ onye ọbụla wee nchekwube na Chukwu ka anyị were ndidi ọ bụ ndidi ka eji ebi igwe niile
ọkaba chemisi odogwu bụ na ndị obi n'ọra ya bụ na ụmụ oti ahịa n'ọra ebe o si jụ ya nwanne m ọnwụlegbo ọza bụrụ odogwu obere nwa nọ n'ala na nwa egwu aka ije n'olelu wee bụrụ ife anyị fụsịrị ọnwụ alele bụ ajọ ọnwụ ife mere mmadụ n'okolobịa ka dị ndụ ka aka ka ịcha isi awọ n'elu ụwa ife onye katara ka ọ ga-eme n'elu wee bụrụ ife anyị Friday ọka abalị nwanne m nwanne robi nwanne m onye nke nwụrụ na moto accident na Aniasa Beach ebe ọ na-achụ nta ego otu oge sitere ya na mma ya bụ March 5 2014 ụmụnne ya bụ ezi nwanne anyị nụ ka mkpụrụ obi gị juru ike na ndokwa ọnwụlegbo ọza bụrụ odogwu wee bụrụ ife anyị fụzụrụ egwu aka iji bịa ụlelu ife ọnwụ melụ ka anyị na-akọwa ọnwụ egbugo nwanne anyị nụ agba abụ agwa lele ụmụnne m ndị o melụ ofe adịbe nwanne m ndị obodo melụ bezie esi n'ụlọ melụ nkwadebezie emumelụ ọrụ ụmụnne m ofu onye adị ebelụ ya gwanụ egwu aka iji bịa onenu wee bụrụ ife ọnwụ melụ ọnwụ alele bụ ajọ ọnwụ onye bụrụ nwanne anyị ọnwa sideti ya bụrụ odogwu na Aniasa Beach ebe odogwu na-achụ nta ego otu oge sitere ya na mma ọnwụ moto ya bụrụ odogwu ya bụ ọnwụ mbelede okporo ụzọ onye malụ na ọ ga-adị otu a ndị omelu biko dibe ka anyị nwee nchekwube na Chukwu igwe niile n'ọja n'ụzọ ụmụnne na ị ga-elu elu wee nwụọ ndị a bụ ndị ihe n'aka ọfụma Sunday ọka afọ na Abuja ezigbo onye ọrịa ma ọbụ nwanne m eze ọmọgọ bili nenu Sunday nwanne m Sunday ọka afọ na Abuja ezigbo onye ọrịa ma etiti nwanne m eze ọmọgọ bili ọnwụ bụlụ ọkụkụ na akpịa ogbo mbukodo Jonathan onyinye atele nwanne m onye ọma bike kula nwanne m Jonathan onyinye atele nwanne m ndị a bụ ndị ihe n'aka nụ ndị ọ ga-adịle mma n'elu ụwa egwu abụ maka ọnwụ Friday na-eru obi ọka eke anago ya bụ the treasure boy ọnwụ na-egbu ọza bụrụ dike akpụrụ obi ya izuru ike na ndokwe wee bụrụ ife anyị fụsịrị ọnwụ bụrụ dike gafe ya pụọ n'elu wee mara ụmụnne ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ fa gbọrọ Onyami onye nwe egwu ọsị ka nje bịa lụrụ egwu ma na ọ bụ iwulili iwuliti n'aba Friday ga-adịgide n'elu ya kabaji igbo onye nwe egwu anyị nwere egwu wee merụ mba mmanwụ ife katara ka ọ na-eme n'elu wee bụrụ ife anyị fụsịrị wee ndị a bụ ndị ihe n'aka ọfụma
Simon Uderike nwanze dị igwe dalụ onye ọra metiti nwanne m onu chapụ ndị ihe n'aka maka ọnwa ọnwụ Friday ndị ọ ga-adịle mma bili n'elu ndị ezọmọgụ ụmụnne m egwu abụ maka ọnwụ Friday nwoke abalị a Nairobi ọka abalị anọ n'elu wee bụrụ 5 hey ọnwụ alili ọnwụ alili egwu a ka iji bịa anyị je nwekwa nwanne anyị nụ ka anyị gwara ugwu ibetemazụ nụ onye ọmabụ iginetus ụfọdụ ilewalem ezi nwa mgbe nwere ụmụ bịa ndị a bụ ndị ihe n'aka ọfụma maka ọnwụ Friday iginetus ụfọdụ ile ezi nwa mgbe nwere ụmụ gazie ya gazie John ka na-ebi onye ọma bụ nwa chiwabawale John ka na-ebi onye ọma bụ nwa chiwaba n'ọrọma ọrọm etiti ka isi eje nenu ka na-ebi unu bụ ndị ya n'aka ọfụma mbọsị nke ọ gbaziri dọlụ ya bụ maka Friday ọnwụ gburu oge gara aga egwu a ka eji akpọ nenu ebule ngọ ka eji eke na Ikechu okwu ike abụ ya bụ ezi nwanne mmadụ ọra m etiti ka isi eje eze ọmọgọ niile nụ eze ọmọgọ dalụ ndị aka na-eme ọgọ na-eme nweghị unu bụ ndị ihe n'aka maka ọnwụ a ọnwụ Friday nwanne m eze ọmọgọ na onenu wee bụrụ 5 onye ọma bụ ebunike obugo nwanne m obugo nwe ike agụ nọrọ unu chapụ ndị ihe n'aka nụ ndị oge adịle mma gazie nenu wee bụrụ 5 egwu aka iji bịa onye ọma bụ obi adụrụ chale bụ ndị nwanne m ụmụ eze ala m dalụ aka na m ọgọ nwanne m ka Chukwu kelee ụwa nọ ya lụgọ unu chapụ ndị ihe n'aka n'ọnwa ndị oge adịle mma gazie nenu ka ibaba Jones Arize wa chalebone wa musa muniga do ayama onu chabu ndi yanaka ndoga dele maneno ndoga dele madunyo ayo bajonso yabo lisobu go weka ku ezo mo ni yeti won yo ramo bewelem Yoga dele mabile I can show you so Yabu akachu Onyo mabo onye nna na ega dio oyena akachu oka fodalo Gibu chaguda dike chaguda oyena ne manu me oyena Gibu chaguda oyena wale noro Udogu ndi ogala Chukwu ọga afọ jaguda n'ọra m etiti ndị ọga adịle mma n'elu ndị gbara mbọ ọta afụfụ maka ọnwụ Friday ma ndị ọrụ obi ọga awụla egwu ọza ya bụrụ ologbu ọnwa ebole 5 shoyi ọnwụ adịghị ọnwụ adịghị
like our videos and hit the bell icon to stay updated with the latest. Egwu aka Unyami ese egwu nke ndị Anam ese Chinagwala ọgụ kisi na Mambala Unyami Music Empire where you call me see music one by tribute to Ekene Oloye Grigori Ifeaka ọgwa onye ụmụeze Anam ka ọnwụ bụrụ n'iwu onu egwu a ga-eji akwali ugwu ibete mazụ na isi ka mkpụrụ obi esiri ike na ndokwere ọ ga-abụ anya anyị na ndị mmụọ ga-abụla anya n'elu ụwa ọnwụ gburu Oloye atọka Oloye eze Oloye ka anyị na-ele otu ya ọnwụ gburu ezi ọhịa mụ Ekene Oloye nwa Grigori anago Grigori ya bụ Grigori Ifeaka Oloye ka anyị na-ele otu ya Oloye anago mmụọ nne m oke osimiri eze ule gị bụ osimiri obodo ajụla oyi n'ụwa ọ na-bụ osimiri obodo ajụla oyi n'ụwa mmereba arụbenagụ mbụ onye ma mgbe oche abụla ya arụbenagụ ya ndị o mereba akwa debezie egwu na-etila ọhịa mụ ya bụ Ekene Oloye obele nwa jere obodo oyibo ebe o jere achụmụta ego ka nna akọlụ onye ọbụla na-agede ekwentị ọfụma ka akọlụ n'obere akụkọ enuwebuke enuwe nwe mmete mmerebe onye mara onye na-egbu ya enuwe anyị ị na-eze ndị ilo gị na-eze egwu ndị ọhịa gị arụbere agwụ gogogogogo ya bụ ezi ohe mụ odogwu n'ala Indonesia ka o jere bute ikike o mewu ibe ọhịa mee Oloye agbatago ego o mewu ibe ọhịa mee na ndụ ya ụfọdụ jere obodo oyibo ma mechutere nri ọnụ ya wee jere obodo oyibo wee jee wee buli ike na-ata ọ na-atago Naijiria ọ nwụchara ọbịa ọgwa na ọnwa ike ya bụ ọnwa sidet ya bụ Oloye ọ na ka nna gụrụ otu mmadụ si nwụrụ ọnwụ na ọnwụ bụ ọnwụ otu onye si nwụrụ ọnwụ na ọnwụ bụ ọnwụ ọdabidai n'ebe oge ose bụrụ ọdabidai egwu na-etile Ekene Oloye eze ohe mawụ ya bụ Ekene Oloye anago odogwu n'Indonesia n'ebe oge ozibụlezibụlege ọkwa ndị Fransị gị gbasi ka ntị elu gị egwu waji akwa gị egwu waji akwala egwu ugwu ikpete mazụ Oloye anamụ Oloye anago mmụọ Oloye anamụ Oloye ka anyị na-ele otu ya Oloye ka anyị na-ele otu ya Oloye ka anyị na-ele otu ya Oloye anago mmụọ Oloye anago ige onye mara oge emenụ onye mara nsị na ọ ga-emenụ iwe na-agwa ndị Fransị ya unu jee nwere ndidi onye ọbụla nwere ndidi sobe Chukwu ọbịa mma agara aka niile abụrụ ofu ọ bụrụkwara ofu iwe katara ka ọ ga-eme iwe gwute ka ọ ga-emenụ a na-agụrụ akụkọ ọkwa na agbọ ya na-achị ọkwa na agbọ ya na-achị nwata atasị ahụ ma o lie eze akụ ya dezienụ na ọ tasịghị ahụ mana o lie eze akụ ya ikpe bụ n'iru Chukwu ka a ga-adị wee kpe nwa bụ ikpe bụ n'ibe Chukwu ka a ga-adị wee kpe Ekene Oloye ka mkpụrụ obi gị juru ike na ndokwa may your soul rest in peace meleba anagwa you know why ice ijo
bụ tribute nwanne anyị ga-aba ya na family members ka anyị kene Grigori Ifeaka onye ọma Grigori Ifeaka Grigori ọnwụ na-egbu ọza bụla ekene Grigori mgbịlịgba ahụ adịbere agụ ka je kere ezi ọhịa m Emmanuel nwanne m ga-abụ ịmahụ nwa Grigori Ifeaka onye oge adịrị mmanụ ọnwụ na-egbu ọza bụla ezi ọhịa mee onye anyị na-ekene bụ ịma tọọ mekene gị ịma Grigori Ifeaka ya bụ ịma tọọ mekene yi ọkwadiri ga-eji ebi enu onye be ya dela akwanụ igwe niile jere osunu onye ọmọbụ a na-efu Grigori onye ọma nwe Ifeaka mekene go ọnwụ gburu ekene nwanne gị anyị na-eloju ya n'ụwa aka ọ nọ n'eyi mekere eyi ọkwara maka ọnwụ gburu nwanne nta chedu ezi ọhịa mụ Grigori onye ọma nwee Ifeaka ọnwụ gburu nwanne gị egwu ihe ebe elu ga na-esila ọrụ ya bụ ekele olu ya n'akọ anụ ọma ogwe ebe a na-amụ unu mekele gị n'ụwa unu mekele gị chedu ezi ọhịa mụ nwa Grigori Ifeaka onye ọma ugwebe unu mekele gị bigoro ya akwa ife mere ya dị chie mma igwe niile jere ụzọ kedu maka Enan Grigori Ifeaka aka iwe nwanne mekele gị machi mere ezi odogwu mmelegba onu mekele gị na nwanne m nna dị ezi ọhịa ma ugochi mere eze kwadebezi ya ọnwụ elu mma ndị ma oke osimiri ezi egwu ọ gwara ya n'ezi egwu empire eze chi na agbara ọgụ ndị ma oke osi bụrụ ọgbaka igbo mụ nọ n'ọgba egwu ọgbaka igbo na-eti egwu ọ gwara na ọgbaka igbo nọ n'ọgba egwu leba ndị ome mmanwụ mụ dị ezi ọhịa mụ mụ dị nwanne m nwa Grigori Ifeaka mmerịba onu mekere gị arụbara agụ ugochi mere eze isocho ya bụ akụ nwanne ike mekere gị anyị kenezie ndị ọgwụ ekene Grigori Ifeaka ya bụ ndị fans ya press members kedu maka Chukwuemeka lawyer ilegbure m Taki Don na mụ igbu anam live in Jakarta, Indonesia ya bụ ezi ọhịa mahụ ugochi mere eze na ya bụ Chukwuemeka nwa lawyer ilegbure m ịbụ Taki Don uchibele eze izocho ya nwa igwu nwanne m arụbara agụ odogwu na Jakarta anụ mmelegba egwu aji akwụlo ya ezi ọhịa unu ka anyị na-ele ụjọ ebe ahụ ọnwụ bụrụ olo ya azọka mmelegba anyị na-ele ụjọ ya olo ya na-agọ mmụọ olo ya na-agọ mmụọ olo ya na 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 mmụọ ice olo ya na-agọ mmụọ kedu maka chiade mmeze nwakwalọ aka adiko star isi odogwu na mmụ imere egwu na mmịata obodo eze live in
Jakarta, Indonesia. Landlord people was not that over there. Nice. Shadi ezo eme. Yabu shado eme. Onume geregi. Adiko. Ugo shimele zadiko. Shadi ezo eme. Onume geregi. Stasi shugozi. Ada bana go. Wego. Ana churu wagidi. Nenu shade ugo shimele ijojo ya orume kere shade nis adi ko we bi gonge stars one level ugo shimele mo yo boreze kwa debesi ya owu bule ke lolo ya kai ne lo ya shade bleba orume kere stars big kirumaka nnamde ema anazo the governor Odogunam Wigwanam live in Jakarta, Indonesia. Woyo Ganelema Ugoshibele no. And now the Wema Yabu man is the governor. Udumeka Legi, governor Yabu is Wim Wigwanam Onomana Jakarta, Indonesia. Every day I feel like I get all of them. Governor no make a leg. Onwu bulo ya joka, bulo ya ka ere lobia, bulo ya ka ere lobia. We so bro di ka tu. We museum na mo. Bulo ya na go mo. Bulo ya na mo, bulo ya na mo. Bulo ya na go mo. Bulo ya na mo. Bulo ya na go mo. Bulo ya na mo. Bulo ya na go mo. Bulo ya na mo. Bulo ya na Empire. Where you come in see music one never. Onwu sulu obanaga. Egwu aba tribute to Nnamdi Odigbo Chidokwe Ogudu aka Abudo Olumeten. Osula banaga, onwe bugo kwa kosibu. Osula banaga, Osula banaga, onwe bugo kwa kosibu. Osula banaga. Egwu abu tribute egwu nji awo ime ya bụ ezi oyimu enna budo ka anyị na-agbanuo ọnwụ bụ ezi oyimu enna budo nwanne m ezi oyimu Odigbo Chidokwe ya bụ Odigbo Chidokwe Obodo eke Odogwu ya bụ Abudo ime Olumeten ya n'agọnuwe ọnwa bụ ọnwa lele ọnwa bụ ọnwa accident moto bulu dike na Hebridge ya bụ n'ime Ọnịcha ebe ahụ ka ọnwụ dị bịa n'uwe moto jamụrụ dike ebulu ihe jebe hospital ifu elutelu hospital ọnwụ egbuo dike n'uwe
olu mete na nago mo Onwu bulezi ime nna bodo ka ya na kwa Onwu bulezi mununu ya bo digbo chidokwe obodo obele nwa no na nanu ibe nna gwa ya bụ na onye melinya kwadebezie nụ igwe niile je n'ụzọ Onwu egbugo kozi ebununu Onwu bulezi na bodo Ijo ina nala nae Nna mdo dike mbae Onwu na-egbu ọza ajọka nunu Kedu na iwe ji bụ nwa bụ okwu ahụ Onwu bụla ọkụkụ na akwụya Onwu bụla ọkụkụ na akwụya Oje wekwu mgbukode nwe Ndị oboro mele kwadebezie Esu n'ụlọ mele kwadebezie nunu Onwu bụ ozulọrụ ụmụnne m Onye malụ oge menụnụ Onye malụ bọsọ ọnwụ ya Onye malụ ya gwụ kenenu Onwu abụ ọnwụ mbeledo okporo ụzọ Moto ya bụ lodogwu Ya bụ na head bridge N'ime Ọnịcha do Ebe ahụ ka moto dị ekwu odogwu Ebulu ya jebụ n'ọgwụ Ebu ya jebụ n'ọgwụ Eje nwezo ya ndụ Bifu elutalu n'ụlọ ọgwụ Papu na odogwu anago ndụ Egwu aka eji akwali Onwu na-egbu ọza dọkanụ Ozulu ọgbanaga Onwu egbugo kwakosi egbu Ozulu ọgbanaga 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 Odu etaji Egwu abụ Tributo Nnabdo Odinigbo Chidokwe Ọkwụdụ aka Abudo Olumente Odogwu nwere obu Onye na-ekwu okwu ebe onye ama ama n'ime Ọnịcha do Ije na head bridge chụesi ya Ọraneze ga-akọwale gị maka ya Ilukwe na Biafra market n'ime Ọnịcha do Ijukwa esi ya Ọraneze ga-akọwale gị maka ya Ọ na-ezokwu Onye na-ekwu okwu ya bụ ezigbo ime Onye ama ama Onye ama ama anago nnukwu N'ezie nụ na amala odogwu n'ime Ọnịcha Ebe ọ na-eke ike Ya bụ na head bridge N'ezie na amala ebe ahụ Kedu maka ụga Jọnshọn N'ezie na amala ebe ahụ Ilusie Biafra market N'ezie na amala Ọ bụ na ọsọ na-eli na mba Biko chọwa Odinigbo ahụ Na ọ ga-agbata ọsọ enyemaka Obele nwa ka anyị na-achọzụgo Onye ma na ọ ga-eme Onwu bulezi ime Mana ibe nna gwa ndị mmụ ikwu anamụ Ndị Onwu nwụrụ n'obibe ndị mmụ ikwu Musu n'ebezi n'akwa Onwu bụ ozulọrụ Ya bụ ndị mmụ ikwu anamụ Unyami isu n'ebezi n'ahụ Igwe niile eje n'ụzọ Onwu egbugo kozi ebudo Ozulu ọgbanaga Onwu egbugo kwakosi egbu Ozulu ọgbanaga Ozulu ọgbanaga Onwu egbugo kwakosi egbu Ozulu ọgbanaga Ozulu ọgbanaga Onwu egbugo kwakosi egbu Ozulu ọgbanaga Ozulu ọgbanaga Onwu egbugo kwakosi egbu Ozulu ọgbanaga
eke n'ogbu evi Chidokwe Okechukwu ya bụ Okechukwu a na-esodo eke ọkpụkpụ Father of Abudo awọmụrụ ọmụmụ kwadebezie ya bụ Ogbuefi Chidokwe Okechukwu a na-esodo eke ọkpụkpụ Father of Abudo na-asị ya bezi na ije n'ụwa bụ ya na chi ya nenu Ogbuefi Chidokwe Okechukwu nwanne esodo ya bụ ọgụdụ onye nna Father of Abudo awọmụrụ ọmụmụ kwadebezie ka ikenekwa ịyọmụ Oliakụ Chidokwe ọgụdụ Mother of Abudo ezinne na asịrị ibe idelu enwere onye mmadụ ọ ga-emenụ abụmụrụ ọmụmụ kwadebezie ịyọmụ Oliakụ Chidokwe ọgụdụ ya bụ abụmụrụ ọmụmụ kwadebezie Mother of Abudo ọnwa nọ na-ekwute onye ọbụla ndị mmụ ikwu kwadebezie nnụnụ igwe niile je n'ụzọ Osulobanaga ọnwa egbugokwa ka o si egbu Osulobanaga ọnwa egbugokwa ka o si egbu ọnwa Osulobanaga ọnwa egbugokwa ka o si egbu Osulobanaga ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne n'azụ ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne n'azụ ewo ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa ya bụ okolo ọnwụ na-egbu ọzabụrụ dike egwu abụ tribute egwu ji agwachi ụlọ so okolo eke ya bụ the last kobo the son of Okaf ya bụ okolo Okaf ya bụ Okaf nwobe ya bụ Obu family na mmụọ ọgwụ na ihe ọrịa ebe ahụ ka o si eje elu ya bụ ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne ọnaba ewo ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne ọnaba ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne ọnaba ewo ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa egwu nnetile ezigbo nwanyị ya bụ uju n'osokolo ya bụ ọnwụ na-enwereghị ya bụrụ uju n'oso okolo ya bụ laskobo nwata n'ụwa nago onye mara ebe a ga-ahụ ya igwe niile je n'ụzọ ya bụ ọnwụ na-enwereghị ya bụrụ uju n'osokolo nwe ihe ọrọ ala mme ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa
na-enwere ya n'alụghị anya onye jiri mmanụ nwanne n'ụwa. Egwu a bụ tribute to Chinoso Okolo aka Laskobo, a son of Okolo Okafo Obu family, Umo in Yoranam, live in Bayelsa State. Oyoga Neleman and Chuno say a big go no do ma o abulo bigi juli kana do we ohun ne bu na bo ne o erolia okima no wa maroke desenu no wa maro wa sa aisi no wa maro yuku ohun bulo ko na gwa owe odogu oya ka ina ba gwa maka ifo nwu melai Chinoso Okolo lived in Bayelsa State, who was born on 27th April 1992 and died on 26th July 2017 by electrocution, which is electric shock accident at Igberi town. Onwelo mae iya wonwu le nwere yi awon bulu Chinoso Okolo awon oge elu oye ma mboja aburo ya o egwu oye ma mboja aburo ya o egwu Endo obodo melu dibesi enu igwe ni na tuzo wenu melonu muneme ufoya de belo ya kwa nenu onwune were ya na walo mo ya ji mele wano ewo owa na wolo ya ji mele wano owa na wolo ya ji mele wano wa onwune were ya na wolo ya ji mele wano onwune were ya na wolo ya ji mele wano ewo Owana luga yo ya ji mele wano Owana luga yo ya ji mele wano onwune were ya na luga yo ya ji mele wano onwune were ya na luga yo ya ji mele wano ebe wendo ga lele ma wendi yo na namu edo wulu lo bibe asimu ngebo na ya libia o ibe di bokanu dese no de na boguna ibe di bokanu na bogunu munna egumu oyo melu ya di pesi anu igwe ni neje nuzo owe Chinoso Okolo ga ni bogwe he survived by Udezu Chinoso Okolo wife wezo gele munon yabu Udezu uye Chinoso Okolo wezo gele munon deze no ngubulologu Egwu netili wanna mao igwe ni na januzo diko welu ni dibili yabu Udezu Chinoso Okolo ezo gele muno kwa debeze igwe ni na januzo awu buloku kuna kwa ewu ya no wule were ya na wolo ya ji mele wanna na o yabu Choma Chinoso yabu dota webele wanne tetone biko welu ndidi yo bachugo bia ma igwe ni neje nuzo awu muwe dese
ga-ahụ ya akwụkwọ ma oge luo nnu Chioma Chinuso Okolo dọta ọ bụ elu mele ọra ka anyị na-ekwu okwu elu kedu maka Chimkanso si Chimkanso Okolo obele nwa na-eteto udogo ọnwụ Chimkanso si Okolo sọ na ọ ga-adịle gị na mmanụ kedu maka Chidera Chinuso Okolo who was born after his father death Chukwudere nụ n'ọnụ ego ibe Chukwu wuru ka anyị ga-eme n'enu n'ụwa nna biko unu a na ya unu onye ọbụla mụrụ anya ọfụma n'egwu a bụ egwu anyị ji elote obele nwa ka ọnwụ bụrụ n'iwo ọkwa si na mmadụ nwụrụ onwe ọkwa ndị ndụ ga-akwa ya nwere ahụ mbọsị mmadụ gwara mmadụ ụmụnne m nenụ bụsa bụ ka onye ahụ na-agwa onwe ya ya na ọnwụ na-enwere ya nawara ya ji mere nwanne ọnwa nawara ya ji mere nwanne n'ụwa ọnwa nawara ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawara ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawara ya ji mere nwanne n'ụwa ewo ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa Onwe malubule go rapula e nwanna yo Onwe malubule go rapula e kodila yo Onwe malubule go rapula ni nwanna yo Onwe malubule go rapula ni kodila yo Onwe malubule go rapula e nwanna yo Onwe malubule go rapula e kodila yo Onwe malubule go rapula ni nwanna yo Onwe malubule go rapula ni kodila yo Onwe malubule go rapula e nwanna yo Onwe malubule go rapula e kodila yo Onwe malubule go rapula ni nwanna yo Onwe malubule go rapula ni kodila yo Ijuwa ga na gwa o Isi buka na-eli esi Isi buka na-eli esi Isi buka na-eli esi Onwe egbu ka o si egbu Onwe egbugokwa ka o si egbu Onwe egbugokwa ka o si egbu n'elu ụwa osu nwere obodo ajụrụ oyi Isi buka na-eli esi Isi buka na-eli Isi buka na-eli esi osu nwere obodo ajụrụ oyi onye ọ ga-adịle mma onye ọma ma ezi mụ Emmanuel nwa m nnachọ onye ọrịa m ba n'aga ọnụ ọnwụ bụla odogwu ọnwụ bụla ezi ọhịa anyị ma onye ọma ma mma nnachọ Ugochimele eze anago n'elu ụwa ọnwụ bụla dike okwu na-agwa ndị omele ndị omele bụ akwadebezie n'ụnụ igwe niile eje n'ụzụ uhu mbọsị ka anyị ji bịa n'enu ụwa uhu mbọsị ka anyị ga-eje n'akwụọ ibe na-agwa ndị ọrịa m etiti ndị omele bụ adịla akwa ọnwụ bụ osoro ọra ibe dị bọket dị bọgụ nọ onye ma na ọ ga-emenụ ọ bụ na ịma na ọ ga-eme ma ya ọ bụ Olise o nwepụrụla ya ọnwụ onye na-ekwu okwu ya ọgwa
Emmanuel Wamunasho Akweche aka the holy man from Umuorom in Orameti Anam Onwu na la Igbo niwe onye ka anyị nọ na studio were etili tribute ọkwa ndị ọya ọfa nwetara ego si ka anyị wee lotienụ ife ọnwụ mere were ike nnenụ n'oge osebụlụnụ asị ezinụlọ o mere bakwadebezienụ ezinụlọ ndị be nna achọ ọrọ m etiti na mụọrọ m asị unu wele ndidi jebibenụ igwe niile eje n'ụzụnụ igwe niile eje n'ụzụ igwe niile eje n'ụzụ ọnwụ na-egbu ọkụkụ na agwa ya ogbo mbukodo wabụ ibe dị nga na ọnwụ gburu nwaanyị n'afọ ime ogbo mbukodo wabụ ibe dị nga na ịma nnachọ onye malụ sị na ị ga-anwụ onye malụ nya kwuke n'enu ọnwụ a bụ ajọ ọnwụ ọnwụ alele na ọ na-ewute n'obi ọnwụ alele na ọ na-ewute n'obi Emmanuel Wamunasho onye ọrịa metiti anago ọkwa ọnwụ gbulie osunwụla obodo ajụla oyi eze holy man anabago okwu nna agwa ya ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa Wamunasho aye Chukwu obi n'igwe Chukwu malụ onye okele odogwu esienu na onye okele amazi ya ebe ka ijeli Chukwu ọbịa mma asị m kedu ebe Chukwu jere ọnwụ ji gbuo ịma ebe nna Chukwu egwu aka ndị agwa nwanne m Wamunasho osunwụla obodo ajụla oyi mana ezokwu anyị wee na-ekene family ndị be Wamunasho family members anyị kene Chinedu Wamunasho brother ekene yinụ anyị si gị je nwere ndididebenu ọnwụ bụ osulọra onye ọma mụ Chinedu nwanne m ya bụ Chinedu Wamunasho Chinedu onye ọrịa m obekwado ebezie n'ụnụ ọnwụ gburu nwanne nke aka ya Chinedu Wamunasho isi bụ ka a na-eli esi bụ ka na-eli ka nkene nwanne yi Edwin Wamunasho onye ọrịa m obekwado ebezie onye ọma Edwin ezi omemma ọnwụ gburu nwanne yi Emmanuel Wamunasho the holy man anabago na ndokwe onye o mere ya adịla akwa osunwụla obodo ajụla oyi iru maka Anthony Wamunasho eze omemma old man isi were ugodogwu nwanne m onye chimele eze abụ eze Anthony Wamunasho old brother ugo chimele eze gwadebezie n'elu ụwa osunwụla obodo ajụla oyi iru maka Sunday nwanne Wamunasho Sunday onye ọma Sunday ta akwadebezie n'ọnwụ gburu nwanne nke aka n'elu ụwa osunwụla obodo ajụla oyi ọ dị ya ọnwụ ịmala obula ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmala obula ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmala obula ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmala obula ego rapụla anyị ka ọ dịla anyị
ọnwa ịmalụbụla ego rapụla anyị nwanne anyị o ọnwa ịmalụbụla ego rapụla anyị ka ọ dịla anyị o nke si n'ala ọnwụ melanụ ọnwụ nke si n'ala nke melụ kwadebe ọnwụ ka anyị na-eto ịbụ mama ngesi o ngesi n'alọ ọ na-agọ mmụọbụla dịka ka na-eche ọga the chairman task force ụmụana m odogwu naijiria ọga gezi enago ndị so ime biko ọ̀nà na motor state ọ̀dẹ̀ nwẹ̀nà odogwu naijiria india ọ̀nàlẹ̀ nwẹ̀bata ego oyibo obuge ego oyibo nwẹ̀nata naijiria bíbọ̀ mọ́bà ń gẹ̀ẹ́sẹ̀ ndúkẹ̀ òwùwẹ̀jẹ̀ bịa gbawala simenti wee bịa wegbo kesi ọ̀nàfịa onye ọma kevi ka anyị na-agụ esi akago ije igbo go mumu nwanne si bụ enwe ekwu ka nneto egwu ji agwa ngesi ọna mana ezokwu ngesi david ọnwa ndụ a bụ chairman iwadigo ejide ndị aka na m na nude ngesi david ọkwa ndụ a bụ chairman ụmụada brothers association nude india ọkwa ihe na-egeje bụ ọnwụ iwu na-eme ụwa adọkọ n'ebe ọnwụ na-egbu ọzọ n'ebe ọnwụ na-egbu ọzọ ọnwụ bụlu ngeso ga-esi anago ụdalọ nwamụ na mmega ndị ba ga-ebi enago ọgara nka na-akọ odogwo bido ime egwu etu ogo mụla ọhụ ibe ọhụ na-eme ụwa adọgo ibe ọhụ na-eme ụwa adọga ọhụ bụlu ga-eso eme adago egwu ọ na-ezogwu nụnụ anyị kelekwa adaba ụdalọ nọ n'eke na-egesi David agwa mụrụ nwa na asị gị kwadebezie n'ụlọ o nwere onye ma nọ ya ibe ọbụla dị Chineke nna n'aka uche Chineke eme n'ụwa adaba ụdalọ nọ n'eke na-egesi asị gị dara akwa ọnwụ nke si n'ala ọnwụ melanụ ọnwụ nke si n'ala ndị ọbụla kwadebe egwu ka anyị na-eto n'ebe ọnwa m ụlọ ọmụmụ wee mụta ga-esi n'ebe ọnwa m ụlọ ọmụmụ na-ga-esi dịka ụkwa debeto na-ga-esi kwadebeto ọhụrụ nwa gị ka anyị na-akọwa ọnwụ ihe ọnwụ na-eme ụwa adọga ga-esi agbada mana oli ezie ọbadị nwudo odumaka odi ngesi ọ nọ mege ọkwa nwunye ngesi bido yi n'obigo dapụ nwa nụrụ nwaanyị na ụlọ wee mụta mori nwunye ngesi ezi ogele kwadebezie mori kwadebezie ọhụbụlu gezo owutere anyị ahịa
ga na-emekọ ike ọtọ mụ aka n'ebu nwa mamando Amanda na-esi wisdom son odezedo ọmụrụ nwa na-ahụrụ ọmụrụ nwa na-ahụrụ Chimamanda na-elio egwu iri ikwu na-ebe n'igbo na-esu efu ga na-eto kedu maka Nnamdi Chukwuma chairman ụmụ ibe youth association aka abalịsagene ukwu ngere nwụọ edoseni okwu ekwuru nwa iyi ekele ice ibu ka na-eto nye bụ ọmụma na ndụ ndị chụọba si na ọgụ kemane enwe ibe gut na ọgụ edoseni ndị chụọba si do gesi anago na ọgẹ nwa edoseni okwu ewuru gwuo na iyo na madebezo gesi anago gbara ezogwu asịrị igbo mmanụ etoseni okwu egwuru nwoyi ọchịọna mekene yiri ebuka nka na-akwuo ekwu ndị akwa ga-eso ụdalọ ọnwụ bulie n'igbo ọnwụ bulie n'igbo ọnwụ moto naka oje nwụruo ọnwụ asidenti buru nkesi ọ na-atụ kedu maka azụbike ụdalọ na mekenu junior brother azụbike the junior brother ụdalọ ọgịrị azụbụ oyibo egwu echoro ọla ma kwụsị egwu azụbike ụdalọ ọga nwa junior brother nkwadebezie ụnyamena nwa anụmagbaka mmanwụ na-akpụ ije igbo na-atụ ụmụ nwata si bụ egbe igbe na-ebu m ka mmanya polisi nwata echu iko polisi nwata echu iko abalị karịa asịala kedu maka odigbo nna mege iko sọwa na m odigbo mụ iko soyi n'obi iko kwadebeze iko kwadebeze anyị kerekwa Chiweze ọfọdọ the black man onye ọrụ alụmakụ fọdụsọ wamana Chiweze ikobigo Chiweze nebu wapụ ofe ọzọba Chiweze the black man alụmakụ ke na-alụ aka eji akpatacha aka iji eli ibe egwu ka na-etio aka nji alacha pịọm egwu ka na-etio ije igbo anyị nọkwa ya ugoli egwu ahụ egwu n'ọhụụ silvestra ụdọgala n'alọ mmekiti obi esili na mmịata anamụ ọ bụ nwa wa mụrụ ya n'afọ egwu na Pakistan ọnwụ alili ifeonwu mere ụka nnekwu ọnwụ ebubo na-esi nwanne m
Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Even na-ekwu ka na-ekwu ndị obodo mere fadịbe ezinụlọ mere unu kwadebezie ndị pịata nna m ndị mmụ ahụ akwadebezie ndị ọnwụ nwụrụ akwadebezie onye ọma mee vesa ahụ n'ọga lọdalụ mekete nwa mekete obezile ọnwụ na-egbu ọza ya bụ ọnwụ na-egbu ọza ya bụ ife ọnwụ melụ nụ ka anyị ọnwụ soro ọba na-aga Sylvester good and bad about the way we can ọnwụ soro ọba na-aga oge nwa na mịatanụ maka ista kọna ile n'okwujelu n'obodo o jee bata ebe o jelu ka o jee bata onye malụ na ọ ga-anwụ ọnwụ na-egbu ọza ya bụ ọnwụ soro ọba na-aga ọnwụ na-egbu ọza ya bụ ife na-ekwu ka na-ekwu ndị obodo mere bani ọnwụ soro ọba na-aga isi buke na-adịghị elu isi buke ịgwa na-elie ya onye malụ mbọ ọ ga-ana ọnwụ soro ọba na-aga ife na-ekwu ka na-ekwu igwe niile ji n'ụzọ onye malụ mbọ ọ ga-ahụ ọnwụ soro ọba na-aga ọ bụ n'ime ọnwụ na-ele ego anyị eji ebute ego onye ọgwụgwọ mana ọnwụ adịghị ele ego Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.